Onyeisi ya bụ ụlọọrụ na-ahụ maka ịchịkọba nhọpụta na steeti a bụ ANSIEC Majie Genevieve Osakwe agago n'iru wee na-akpọku ndị Anambra na ndị dum bi na steeti a ka a gbasie mbọ ike kwechiri na ọ bụ ndị dum tozuru etozu ka ha ga-atụnyere na ya bụ ọkwa ọchịchị na-afọ akwadobe n'oge teghị aka maka ndị isi oche nchere oge nakwa ndị kanselọ n'ogo dị iche iche. Ya bụ onye isi ụlọọrụ ANSIEC kpọrọ oku a oge ya na ụfọdụ n'ime ndị ụlọọrụ a bagidere na njem n'okpuru ọchị ime obodo Ihiala Ekwusigo, Nnewi North nakwa Nnewi South iji wee mara etu okpuru ọchị ime obodo ndị a ji wee dị njikere banyere ya bụ nhọpụta n'afọ akpụdebe n'abalị 28 nke ọnwa a. Ka Chibụzọ Obidike kọtọpụrụ gị akụkọ. Njem ahụ bụ nke n'ọnọdụ dịka mkparịta ụka enwere n'etiti otu kọmishọn ahụ na ndị eji okwu ha agba izu n'okpuru ọchịchị ahụ iji wee gwa ha ka esi akwadobe nyegara nhọpụta a ga-eme n'ọdịnihu. Oge ọ na-agwa ha okwu, Magistrate Osakwe bụ onye kwuru okwu site n'ọnụ onye kọmishọna na-afụ maka mgbasa ozi bụ Sir Anthony Nnalue kwuru na otu kọmishọn ahụ bụ nke dị njikere maka nhọpụta a ga-eme n'iru ma mekwezie ka amata na akụrụngwa niile nakwazi ndị ọrụ niile a ga-ezita maka nhọpụta na-abịa n'ihu bụ ndị ga-abịa otu ụbọchị tupu ụbọchị a ga-eme nhọpụta ahụ eruo iji wozuga ihe mfiahụ nakwazi ihe ga-akpata na agaghị ebido n'oge. Onye isi oche ụlọọrụ ANSIEC gwara ndị ahụ bi ebe ahụ ya nakwa ndị eji okwu ha agba izu ka ha bụrụ ndị sonyere ọfụma n'ihe a na-eme ma kwukwezie na ndọrọndọrọ a na-abịa n'ihu bụ nke onye na-ahọpụta mara onye ọ na-ahọpụta ruo n'ụlọ ya ọfụma. Ndị bịakwaziri na ọgbakọ ahụ bụ ndị gụnyere eze ọdịnala dị iche iche, ndị President General, ndị isi ụka, ndị isi otu ndọrọndọrọ ọchịchị ya nakwazi imerime ndị ọzọ ejicha okwu ha agba izu n'otu n'otu.